Mana ugbo na ihe a na-azụ n'ahịa icheoku ka anyị bụ. Ugo si na ya ebe na aja wee wee kwuo si na asị na anaghị afụ ugo kwa daa na ana-afụ ya na ntụị na ntụị mere na-eji si egbe bere ugo bere, mana nke si ibe ya ebena, ọ gakwa ibe nku ya mee gịnị? Ya kwajasịa ya akwajasị. O ji ihe nwata welikwu aka enu aka ma ọsụfọ ya ụfọ na ọ ga-ewetu ebe eji ihe nwa Igbo ekwukwa eme ya ọzọ a ga-ewetu ya. Ihe niile na-ara gị ahụ, ụchụ mgbachu enu, ụchụ mgbachu ana, mmụọ bụ ụzọ, mmụọ na-eme mma, mmụọ afọ, mmụọ nkwọ, mmụọ eke na orie, gbahite aza ya ekpere n'ike dị n'ala. Ekwetere m n'ike dị n'ala maka o mere m hụ n'anya. Ayọọ m unu, biko bịa mere anyị ebere. Ndị niile nọ n'ụlọ ọgwụ, Chukwu biko, ọ dị ụzọ ọbụla esi si na nke a na-eme ha na ọ bụ nke ọzọ na-eme ha, ọ bụ mmiri ka e nyere ha, ha biko ka ha nwere onwe ha. Ndị na-enwekwanụ ha ego ha ji aga ụlọ ọgwụ, so gwọọ ha. Ọ bụ ahịhịa ọgwụ ka e nyere ha, ya gwọwa ha. Chukwu kechara enu ka ana kee mmadụ wee kwuo si na ihe ekechago ihe niile anyị ga-eji wee nete ndụ anya. Mana ihe na-atụzi ya egwu n'ebe anyị wa nọ bụ na anyị nwere obi kara ya bụ Chineke kere anyị nụ, maka na chi kere mmadụ ma onye o kere amaghị ya. Wee na-akpụ isi ala na-enye gị, Chukwu Okike Abịama, sị biko gbaghara anyị na anyị bụ ndị iberibe.